ụmụ Chineke bịa soronụ m lee ọlụ ebube Chineke. Unu ma na ọ dị mpụ eme ọkpara Chineke emekwala ya ọzọ. Biko bịa soronụ m kelee ya. Achọrọ
onye nwe anyị Jesus Christ ha na ndị ezi omume anyị niile ga-efegharị dịka ugo wee soro Jizọs laa n'eluigwe. Ndị arụrụ ala niile okwu mmadụ unu agaghị eso anyị n'ihi na ebe ahụ anyị na-ala n'eluigwe dị nsọ. Amen. Abịala m ọzọ.